dịka ụka Anglican n'ala anyị ya na ụka Christ Holy Church International na-emerube tata dịka ụka nna ya nakwazi ụbọchị ndị nna na mba ụwa. Agwala ndị otu Kraịst bụ ndị nna ka a gaa n'ihu na-akwalite ịhụnanya na nghọta n'ezinụlọ ha dị iche iche ma jikọta ha ọnụ. Archdeacon nke on the Lake Archdeaconry ma bụkwaziri ụkọchukwu nke St. Stephen's Anglican Church Agụlụ, Venerable Silas Ikebu ya nyere ndụmọdụ a n'okwuchukwu ya n'ofe nro pụrụ iche achịkọbara iji wee merube ndị nna. Emmanuel Chigbata gara ebe ahụ wee detara anyị akụkọ. Ụbọchị ndị nna bụ mmemme nke a na-emerube kwa afọ ọbụla n'ụwa gbaa gburugburu n'iji cheta ndị nna n'ọlụ ha n'ezinụlọ. N'okwu ya ka Venerable Ike gwara ndị nna ka ha kụnye ezi mkpụrụ n'ezinụlọ ha ma bụrụ ndị ga-agbalụ ikpere arụsị ọsọ, bụrụkwa ndị ga-enwe okwukwe ma na-arụ ọrụ Chineke. N'okwuchukwu ya na St. Jude's Parish Adaziani ka Vicar na Archdeacon Adaziani Archdeaconry Venerable Chris Nkemokafọ chetara ndị nna na Chineke enyego ha ikikere ịbụ ndị isi n'ezinụlọ ma gwa ha ka ha bụrụ ndị ga na-emezu ihe ahụ Chineke nyere ha. N'akụkụ ya ka Reverend Chibuzo Chinya nke ụlọụka St. Monica Enugu Ukwu kọwara na ọtụtụ ndị nna adago na oke n'ọrụ ha dịka nna, ọkachasị n'ịkụnye ezi mkpụrụ n'ebe ụmụ ha nọ. N'otu aka ahụ ka Vicar Christ Holy Church International nke mbụ n'Ọka nakwa Superintendent nke na-afụ maka Ọka Superintendency Venerable David Achukwu kpọkwuru ndị nna ka ha bụrụ ndị ga na-akwado nwunye ha ma na-azụ ụmụaka ha n'ito n'egwu Chineke. Ọtụtụ ndị nna nke ndị gwara ABS okwu bụ Elder Emma Nzomiwu nke Christ Holy Church International nakwa onye isi ndị nna na St. Monica's Church Enugu Ukwu Maazị Lawrence Okonkwo siri na ya bụ ụbọchị bụ oke ụbọchị na ndụ ha. Ịgba egwu, ịchụ aja ekele bụ nke chịkọbara ya bụ mmemme. Site n'Ọka, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.